achọ ndụ n'elu ndụ n'isi ụmụ m, ndụ n'isi Adaeze anyị, ndụ n'isi Chimaobi anyị, ndụ n'isi Feva anyị, ndụ n'isi Amaka anyị, ndụ n'isi dị n'Emmanuel anyị, ndụ n'isi m onwe m bụ Azụka anyị. Wee na-asị ka inye anyị ogologo ndụ, ka anyị dị ndụ wee zụọ ụmụ anyị zụchaa ụmụ anyị ka ụmụ anyị wee baa uru, ka anyị dịkwa ndụ ka ụmụ anyị wee zụọ anyị. Wee na-arịọ biko kene ka unu meelu mmiri ọ mụrụ ada egwu ọnwụ a na-anụbe ndị be anyị na nna ya. Anọ m na ogbube nna m na mmiri be nna m bụ mmiri chi m bụ nga na-akpaka wee na-arịọ gị mmiri ka ịkwalụ m ụzọ ebe ụzọ na-adịghị, ka ịchụfụrụ m anya ndị iro, onye ndị ajọ m anya ndị ajọ mmadụ, ọgọdụ na famili be di m, ọgọdụ na be nne m, ọgọdụ na be nna m, ọgọdụ n'ikwu nne m, ọgọdụ n'ikwu nna m, ọbụgodu n'ebe m na-azụ afịa, ihe nweta m niile ka unu kwalụ m ụzọ, ka unu mepere m ụzọ, ọbụgodu na biznes ma akpọsa ka a na-ele, ọbụgodu dịka otu nwa afịa mbalị mmiri ka ime ka m mezuo isi ego m, bitenụ m ma mmụọ ma mmadụ ka ha bịa na-ego dịka na-ahịa ọgba nje ka esi ụlọra ndị ọrụ ka m na-azụ unu bitenụ m ma ndị mmụọ ma ndị mmadụ ka ha bịa na-ego n'afịa. Ihe ọbụla ịkpọsa ka ọ na-ele ka ị na-azụ ya, a na-azụ ya ka ọ dị nwoke mma dị nwaanyị mma. Ihe ọbụla abịa gbala ya dị nwoke mma ya dị nwaanyị mma. Emetụla enyi aka ka a na-eweli ozugbo ka a ghara ị na-ekwu okwu ka ọ bụla aka ọrụ unu mbalụo ka m na-asị ha elu unu na-emetekwere m mma dịka ka m si ji eke unu ka m tokwelu unu na-aka unu na-emekwelu m dịka unu si emelu m ya na-asị biko kene akwa nzechize ka m kwuru ka ọ na ise ọrịa kwuru ka ịgọlụ ka ọ lere ọrịa dị onye mkpa ka ọ na-arịọchi iwe ya ochie ka ọ wee merie iwe dị onye mkpa ka ọ na-arịọchi iwe ya ochie ka ọ wee merie wee na-asị na ihe akwa ka ihe enwe wee na-asị na ọbụgodu ụbọchị a mụrụ m na nsịrị ka m bịa n'ụlọ ka unu taa ka ọ wee dịbazie next month ọnwa a na-adị n'iru na-abịa ka m echeta ụbọchị ọmụmụ m mụrụ Azụka be ndị be egwu ọnwụ. Wee na-asị na ụbọchị ahụ na unu ewefuru m anya ndị iro, anya ndị ajọ m, anya ndị ajọ mmadụ, uke nwoke uke nwaanyị juzgelunu m ya, ajọ mmadụ nke ya eweta ọgba aghara na ụbọchị m na-eme ncheta ọmụmụ m na 12 Mee ka a mụrụ m, 15th Mee ka m na-eselebreti elie ụmụ ụwa. Wee na-asị ha bịa ka ha rie ka ha nwụọ. Wee na-asị na onye nwụọ 1 bọtụlụ na ego ya enye m ya arụ ego 2 crate 4 crate ya nna ya unu na m anaghị espend ego ka ọ na-am n'ihi na m na-eme ka m nwee karịa ihe spendịrị. Wee na-asị na otu a ọ dị ka otu a m kwuru otu a ka ọ ga-adị unu gbakọta ka unu bịa nyere m aka dade ka unu nyere m aka na-eme ihe niile wefuru m anya ndị iro, anya ndị ajọ mmadụ, anya ndị ajọ mmụọ, uke nwoke uke nwaanyị, ajọ nwoke ajọ nwaanyị unu wezugelu m ya dịka Ezenwanyi si wee gọkwa ka m na-ekwukwesị. Wee na-asị na onye bịara ịghasala m ya mee nye ya nwee iwe o chezoro ya chezo na na-adị eme bede ya kọrọ ọzọ jiri kama ya ndị ọnya sị na o nwekwara na ire dị ma mụ nwa na onwe m amagolu yes na ire merie na unu nwa so wee kwado na abịa na maka na ọ bịa na ọ ya aghasala m ya. Wee na-asị ka unu wetara m ndị nkwudo bọsị ahụ atrisi ego ahụ spendi ka ọ na-achitere m mmaji furu mmaji. Wee na-asị na ọ na-achitekwere m atrisi unu n'idikwe ka m bịakwanye m na-enyekwa unu ịghọtago mma abịakwanyekwa unu oke ọzọ ma ọnwa iwu si m nwunye unu. Wee na-asị ka unu mee ka ọ bụrụ ije mmiri na bede ma ka ọ ghara iru ije nkụ. Wee na-asị na ọkpa ọbụla bịara ya ana n'udo, ọkpa ọbụla bịa n'udo ya ana n'udo, ọkpa ọbụla ji ajọ ọkpa wee bịa
na mmemme m wee na-asị na ya bụ ọkpa ya akụ ngwụlọ n'ezi ọ ya n'elu ebe m na-eme ire wee na-asị na ọnụ ọbụla kwuru ajọ okwu na okeshọn nwa m chọrọ ime wee na-asị na otu a ka ọ ya ada ogbu bifo na-ekwufute iwe ọ ya ekwufute ọ ya da ekwufute chi ọda ogbu wee na-asị na anya ọbụla ya enegide wee neluo ihe m chọrọ ime wee sị mgbe ọbụla ọ na-amacha mgbe ọbụla ọ na-esolu n'ọsọ ọsọ ya bụ ihe wee na-asị na ọnụ ahụ o ji wee kwuo datin wee na-asị na ọ ya ada ogbu wee na-asị na ọkpa ọbụla jele aja ije gbasara okeshọn m chọrọ ime wee na-asị na ọlụ na mmechi ya ka anụghị ofu akụkọ ya edeti afa m n'ezi wee na-asị na ọkpa ahụ na ebe ahụ o jere na bifo na afta na ọ ya akụ ngwụrọ na ya na-eji ọkpa wee lu ebe m na-eme okeshọn wee na-asị ka unu melu ma nke m gbara ma nke m amala biko ka unu kwa melu mie ka m si wee yọọ unu biko kenet wee na-asị ka ọ gaziela anyị Adegwu ọnwa ekeneghị aka ji ọfọ n'ime okpu ọkụ ekeneghị jide ya n'aka bere ndị chukwu ndị a na wee wekwele nke a wee na-ekwu okwu maka n'isi ndị niile achọrọ aga n'iru m ndị si na ihe m na-eme adịrọ ha mma mana ele anya ọ bụla na aka m dị ọcha n'ebe ha nọ nọọ ajọ obi mmadụ ụwa na-enwelu mmadụ ibe wee na-asị site n'ọmụ a wee na-ekwu okwu n'ụbọchị taa m bịa na mmiri chi m wee na-ekwu ka ha ra wee bụrụ ọ bụ nwoke ọ bụ nwaanyị na-akpọ m aja ara ya ga mgbe enye azụ ọkọtọ m mbịa n'iru okwu ọdụka nwa n'iru m okwu ezigbo okwu mana abịa n'azụ ọkọtọ okwu ajọ okwu gbasara m wee na-asị na ọ yara adịnatalụ n'onye ahụ na mma wee na-asị ma ọ bụ nwoke ọ bụ nwaanyị ọ bụ ikorobịa ọ bụ agbọghọbịa ọ bụ agadi nwoke ọ bụ agadi nwaanyị ọ bụ osi na be di m osi na be nna m osi n'be nne m osi n'ikwu nne m osi n'ikwu nna m osi n'ebe m na-azụ afịa m na-enweta ihe nweta m ji aba uru wee na-ekwu ajọ okwu gbasara m ọ jefula ejefu wee bata o jere na Anambra o jere n'Enugu steeti o jere na Karaba o jere na Yoruba achọrọ m ịma site n'ọmụ a m guzoro n'ụbọchị taa n'ụlọ ndị mmiri m ka unu jefuru m ọgụ na mmụọ malụ na onye ahụ na sọsọ unu ya amụ ya na mamala nọọsụ unu ma unu na-arụ na igbe na-abụ na mmụọ dịka m na-ekwufe okwu na ọmụ a onye ọbụla kwuru ajọ okwu gbajisalụ m asịrị m na ibe ọma ya na-akpọnata ya na ndụ ya wee na-asị na ọ bụ na onye ọbụla kwuru ajọ okwu gbasara biznes wee sị na biznes m agakata na ọ nara azụ na ọ gakata mụ bịanụ ka ọ gagharị wee na-asị na nke onye ahụ ayara aga ncheelu onye ahụ ya bịara mana ma echelele onye anya ya nwere isi evule na asị na o metere wekwele isi evule wee na-asị na ọ bịara igbu m ya egbukwa onwe ya maka na ma echelele mmadụ wee na-asị ka ha na wee kpaa nkata ọjọọ ọbụla ọwụ ọnwụ ka ha na-akpa n'isi ma ọnwụ ahụ ya egbuchi ya ezi wee na-asị na ebe ọbụla a nọ wee kwuo ajọ okwu m ọ bụ ebe m na speshal ebe m na-azụ ahịa wee na-asị ka ha na wee za izu a ha kụkọrọ na ha ya eji isi ha wee pịa andị ha kpachara ha gbara ya nje ha gbakọta ya nje ya na igbuo ha andị from inyigbu anya kụtuo ha andị ha hụrụ ka a kpochie ha n'aja maka na oyi ha na-eche elu mmadụ ka ọ na-achitere ya back to sender wee na-asị na otu a ngalị na otu a ka ọ dị wee na-asị na ọ ya adịrị anyị na mma mana onye sịrị na ọ ya adịrị anyị na mma ya were anasịrị mmiri anyị kenele ya ada egwu ọnwa a sị ele ịgọlị na ọka ọ ga-adị wee na-ekwupụkwa okwu mụnwa bụ azụ ka anyị be ndị be egwu ọnwụ amụrụ na ngwurube egwu ọnwụ wee na ọ na-ogbu mmiri m n'ụbọchị tata nge na ọfịachi m nge na-akpakachi m ọnụ na-abụghị ihe jikọrọ ọnụ n'etiti unu ka m kwụ n'ụbọchị taa wee na-ekwu ma nwachi iri chi m nke ikwu nne m ma odu chi m ma nke ikwu nne m ma nwa akpaka chi m ma nke iyi nne m ma iyi chi m ma nke ọbụla m echetara mana unu nwachara ya wee na-akpọpụ unu n'ụbọchị taa ka unu guzote bịa nọrụ n'otu ka ekwukọ onye ya nsiri unu n'ụbọchị taa n'ọnụ wee na-asị unu like onye ọnụ na ọ ya adịnatala anyị na mma wee na-asị biko kenenu ọgọdụ ndị ichie be nna m ndị ichie be nne m ndị ichie be di ndị ichie be di m ma mmiri be di ma mmiri be di m ma mmiri be nna m niile
gbakọtanụ n'oge elugo ewetara m unu ndị edewelu m unu egbe n'ọcha ọkwa ya edewelu m unu oke egbe n'ọcha nke oyibo na gị na ya dị n'Igbo wee na-asị na mụ na unu ya dị n'Igbo dị n'oyibo wee na-asị ka unu gbakọta na ngwurube egwu ọnwụ na nke aka ji ọfọ na nke ọka ji ọfọ egbe na mma eji egbu ndị ilo ya kenenu na-eru zukọtenu ka anyị liko kenenu ka anyị liko unu at least anyị likoche ama m na udo ya achị karịa ka ọ na-achị na unu ya emeghe ụzọ mee nke unu ji wee ru na unu na-emegebukwe gboo ka na-emekwere mana ama m na otu m mechiri na unu ya adịkwu mmụọ na mmụọ maka na unu ma na otu nnọọ ana m agba m na aka unu a na-akwụ agbara m ịghọtago biko kenenu ana m akpọkwu mmụọ niile mụ na ha dị na mma ndị na-eme mma na ọwọkwa ndị na-eme njọ ka unu bịa ka anyị liko ezugo mmọnwụ na-afọ afọ oke nna di m gbakọta bịara ọ mụ na-akpọ ọkụ mgbọ onye nọrọ ụwa onye nọrọ m ụwa ana m akpọ na ngwurube nna m ofu onwe ike kpa azụ olukwe bịanụ ka unu lie ka nsifuru unu ka unu lie ka unu rụziara ikuku binye mepere ebe niile tinyere esemokwu ebe nsogbu dị na akụchafi ya kwụili onye sile na mayala adụrụ ka o were isi epari ya atrisi onye na-ene anya na ọkwanụ m kotere okwu onye na-ene anya ka nya bụ okwu bịara alụ ma ọ bụ ka ọ daivitiri ebe ọzọ anyala amụ ihe mere mana mụ nwa bụ azụka anịmalụ n'unu nwa na-eme uwe na-akpọ gị bụ Joseph Mmadu gbakọta bịaranụ mgbe egwu ọnwa agbe bịaracha na okwu dịrị mmadụ bebi ọcha mmadụ Chinelo ngwakwa bịakwa ka ị na-akwuolu ngozi ka egwu ọnwụ nwada ọgwa egwu ọnwụ bịara ka anyị liko unu nri ọnụ n'ụbọchị taa ka ilukpo onye ọbụla ọchị Chukwu nwee ike egwu ọnwụ Godwin egwu ọnwụ onye na-echi egwu ọnwụ onye buchi egwu ọnwụ bịakọtaranụ bịanụ ka anyị liko unu na m esifugolu na asị m na anyị gbagogo anyị sielu unu unu erie nju arụ ka ilu ọchị wee kpaa unu onye ọbụla chere m echiche ọnwụ ka unu wee chili ọnwụ ahụ maka na o metere ya eji isi eburu wee na-asị ka m gọrọ n'eke ka m gọrọ n'oyi ka m gọrọ n'afọ ka m gọrọ na nkwọ ise ya gazie anyị kenere adịgbo ma nke mma ma nke m amala unu maziri anyị siela ise di ya n'ọwụ ka ọ ga-adị anyị gwaje ke wụsị ya n'ebe a jee dewe ya n'ebe a anyị dowere anyị sị na anyị kenele unu anyị kenele ọrụ anya na-azụ ụka anyị ọnya bụ ogu o ji kpe ekpelie na ọnya dị ire na-akwagoli ya ivu ya anyị sị na ọgbọ ga-esolo ọbọla